Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. N'ime ihe ndị nke a na-akpatara anyị obi ọjọọ na izuru udo anyị bụ ịma ndị ọzọ ikpe, ndị na-eme ihe nke anyị na-agaghị eme. Ọ bụghị ihe ndị nọ n'okwu ahụ. Chineke sị emena ihe, emekwala ya. Mana naanị ịma, o nwere ọtụtụ ihe m nwere ike iche maka ya. Ama m ọtụtụ ndị nke Chineke dị elu, nke ndị na-aga ele ihe onyonyo m na-agaghị ele. Agaghị m emenwu ya. Mmee ya, agaghị m enwe udo. Agaghị m achọ ka onye ọbụla hụ m n'ebe ahụ. Ya mere agabigara m oge mgbe nke ahụ bụrụ m nsogbu. M si olee otu onye kwere na Kraịst ga-esi nọrọ ọdụ ebe a na-ele. Ncheta nke a aka mgbe ụfọdụ ya na-enye m nsogbu. M wee kpebie ilegide ihe gbasara m anya, n'ihi na aga m enye ọsịsa nye ihe banyere ndụ m. Ugbu a anaghị m ekwu maka ụmụaka. Ị ga-agwa ụmụ gị ihe dị mma na nke na-adịghị. Mee ka ha mara otu esi ebi ndụ. Ma Pọl si, lee anya, anụ nke e nyere arụsị enweghị ihe ọ bụ. Inwe okwukwe iri ya, rie ya. Okwukwe bụ ị nwere ike ime ihe a na-enweghị ụta n'obi gị. Anyị na-eme ka ihe na-abụghị ihe ka ọ bụrụla anyị ihe. Ma anyị na-ekpebi otu obi mmadụ dị site n'otu ha si eyi akwa, otu ha si eme isi ha, ha pentiri aka ha na ụkwụ ha. Ma ọtụtụ mmadụ ndị kwesịrị ịnọ n'ụlọ nzukọ chọọchị ga-achụpụ ha mgbe ha batara, n'ihi na ị dịghị otu m dị, ị naghị eme ihe m na-eme. Ma nke a bụ ihe anyị kwesịrị ịghọta. Kụziere ndị mmadụ ịhụnanya Chineke. Kụziere ha otu esi enwe mmekọrịta zuru oke ha na Chineke. Ma mgbe ahụ kwere ka Chineke gwa ha ihe nke ha kwesịrị ime. O gbughị oge Chineke igosi m wee gwa m na ọ chọghị ka m na-aṅụ siga. Ebidoro m ịṅụ siga mgbe m dị afọ 9. Enwere ike aga m enwetakwa akwụkwọ ozi, ma nga ka m nọgodu. Echeghị m na ọ ga-eduba gị ọkụ mmụọ. Ngwa lee ụdị ji unu nọ. Leenụ ya. O nwere ike ị gaghị achọ ka m mee nke a, mana o meela. Akwụkwọ nsọ kwuru ọtụtụ ihe banyere irife n'ofe. O nweghị ihe o kwuru maka ịṅụ anwụrụ, mana o kwuru sị gị erile ihe ọbụla ga-emerụ gị ahụ. Mana echeghị m na ọ dị mma omume. Echeghịkwa m na e nwere ebe ndị na-aṅụ anwụrụ n'eluigwe. Anaghịkwa m asị na ọ dị mma. Amen. Mana ịma na ọ bụ agwa rere ure na-eshi ushi na-eri ego. Ma ebe ọzọ, gịnị, onye ka enwere m ike ile mmadụ anya sị ya ọnụ a ị kwesịrị ime? Enwere m ike ịgwa gị otu ihe. Inwe agwa ọjọọ, agwa nke ilu iwe akpọrọ asị, karịchasịrị ndị ahụ. Ịma ihe mere n'ihi na ọ bụ ihe na-eme n'ime gị. Mana m na-agwa gị, ụfọdụ ezigbo jim ndị okpukpere bụ ụfọdụ ndị karịchasịrị n'obi ọjọọ n'ime ụwa niile. Echetala m otu antị m ọwụ na-agwa m na m ga-aga ọkụ ala mmụọ n'ihi na m tere uhie anya. Ihe a bụ ụdị ihe ndị na-eme ka ndị mmadụ si na ikwere na Kraịst gbalaga. Ị gaghị eme nke, ị gaghị eme nke ọzọ, ị gaghị eme nke, ị gaghị eme nke ọzọ, ị gaghị eme nke, ị gaghị eme nke ọzọ. Ma gịnị ka anyị ga-ekwu? Obi aṅụrị nke anyị ga-enwe, ọṅụ nke anyị ga-enwe. Otu o si dị elu, ị ghara ị na-ama onwe gị ikpe mgbe niile, ma ghara ịbụ onye amara ikpe mgbe niile. Amaghị m maka gị, ma m onwe m na-akpọrị ndụ ịbụ onye oyiri Kraịst.
ma ị gaghị akpọtara onye ọbụla Kraịst ma ọ bụrụ na naanị ihe ị na-eme bụ ịma ha ikpe na ịkọ ha ọnụ na ịgwa ha ihe ha na-agaghị eme. Nke a bụ ihe mere Jizọs jiri rikọọ ọnụ ya na ndị mmehie, ya wee kwere ka ebube na ịma mma nke dị n'ime ya na Chineke dị n'ime ya na ụzọ nke o si ebi ndụ ya kpọkete ha wee nye ya. Anaghị m ekwu maka inwe iru abụọ na ime ihe ndị na-ekwesịghị ime, mana ana m ekwu maka ịmata ihe bara uru na ihe na-abaghị uru. Unu na-atọkwa m ọchị, unu anọchala ji n'oge kwesịrị nke kọwara m na ọ bụ eziokwu. Ma ghọta, anaghị m agwa gị ka ị ga-aga mewe ihe ọjọọ, kama ihe m na-agwa gị bụ ka ịghọta ihe ndị dị mkpa. Ma m onwe m inwe agwa nke ịmụ ikpe, maka ihe isere n'ahụ gị nwere ike ịkarị njọ karịa ihe isere n'ahụ. Anaghị m aga ozi ezitere m n'ime ruo ọnwa 3. Chineke mee ebere. N'ime akwụkwọ nsọ oge ndị ahụ enwere ọla imi na ọla ntị na ụdị ihe ndị ọzọ, mana anyị na-agwa ndị mmadụ enweghị nke ọzọ. Pọl kwuru nke ọ bụghị Joyce kwuru. Ga-eyikwala ọla ọbụla. Pọl o kwughị nke ahụ. Mba, Pọl nọ na-ekwu maka otu ahụ ka ndị akwụna na-eji akwado mgbe ahụ. Ya sị, ejikekwele ka onye akwụna bata n'ụlọ nzukọ, mana aga m agwa gị otu ihe ahụ. Dịka onye nke Chineke, ị kwesịghị ijike ka onye ụwa, ị ga-ejike dịka nwa Chineke. Amen. Ma ị kwesịghịkwa n'ihi ihe na-adịghị mma ndị mmadụ na-ahụ ihe ha na-ekwesịghị ịhụ. Amen. Mana anyị enweghị oge maka ihe ndị a niile. Ma Chineke nyere m aka isi n'ime nke a pụta, abanyela m o. Esile m na ihe anyị kwuga apụọ, amazi dị m ihe m na-ekwu ugbu a. Ma ana m ekwu, ị kwesịghị ikwe ka agwa nke ịmụ ikpe zuru ọṅụ gị. Mmadụ ole n'ime unu ga-akpọrị ndụ ha karịchaa mgbe ha na-eme ihe nke gbasara ha? Ị ma akwụkwọ nsọ dị ukwuu, ndị Rom 12 amaokwu nke 14, onye ọbụla ga-enye azịza onwe ya. Lee, Chineke agaghị ajụ gị maka onye ọbụla ọzọ, ọ ga-ajụ gị naanị maka gị onwe gị. Ma mmadụ na-eme ihe nke bụ mmehie nke akwụkwọ nsọ kwuru okwu ya, ị nwere ike ikpere ha ekpere, ị nwere ike ikpe ekpere ka Chineke mepee anya ha. Ọ bụrụ na ị nọ n'ọnọdụ ịgbazi ha ihu, nke ọtụtụ n'ime anyị na-abụghị, mana ọ bụrụ na ị bụ ekwenyere m ezi enyi ga-eweta eziokwu nke mmazi nye onye ọbụla nke chọrọ ya. Echeghị m na anyị kwesịrị ịkpa mmadụ aka n'isi sị ihe niile ị na-eme dị mma, nke ahụ agbasa m. Ọ bụrụgodo ezi enyi m na-abanye n'ịkwa iko, aga m agwa ya. Agaghị m ayọ ya biko, okwu ọbụla m gwara ya si m n'obi, mana ọ gbasaghị m otu ha si chaa isi ha maọbụ otu ha si tee ya uhie. Ịma otu ọbụla shuga ole ha na-ata, ịma onye ọbụla ji ahụ ga-achọ ịgwa onye ọbụla ihe ọ ga na-eri. Otu n'ime ụmụ m ndị nwoke na-akpa isi ya nke obere, ma ọ na-ama ya mma ma ọ kpaa ya. O nwere nnọọ ntutu mara mma, mana o nwere ike afọ 10 imechi ọnụ maka ntutu a. Lee, nke a bụ, geenụ m ntị nne na nna, nke a bụ ihe anyị na-eme, nke na-eme ụmụ anyị ka ha na-agbara anyị ọsọ. O nwekwara m ọtụtụ oge maka jins nke nwere oghere. Nke a wetụkwara m ọtụtụ oge dịka ịdị ka onye na-ebu mkpomkpo. Ọ bụrụ na ị chọrọ akwa ka m zụtara gị, lee, esi m n'ọgbọ ọzọ bịa.
anyị na-azụ akwa dọkara adọka, anyị na-azụ ya mgbe ọ dị ọhụrụ na-eyi ya ruo mgbe ọ dọkara. Mana ọ bụghị ihe nke akwụkwọ nsọ. Ị na-aghọta ihe m na-ekwu? Ọ bụghị ihe nke akwụkwọ nsọ. Ọ maka echiche anyị. Ya mere ọ bụ otu a ka ọ dị. Ọ bụrụ na ị chọghị iyi ya, onye ọbụla ọzọ nwere ike iyi ya. Ugbu a, agaghị m ekwe ka mmadụ yiri otu ahụ gbagote n'elu ebe a. Ị ma ihe mere? Ọ bụ ihe m kwekọrịtara, m ga-ekwu ihe ga-eme. Mana ịma, ha na-ejike n'ụzọ dị iche mgbe m bidoro. Ma ndị nke nọ ebe a, n'ezie enwetala m ụfọdụ. Anyị nwere nnọọ ezigbo igbo eji eme ofufe. O were m oge nke ahụ ịmara m ahụ. Otu nwoke gọziri obi anyị, o duru anyị na-abụ ofufe ogologo oge, ma a maara ya nke ọma, agwakwala m ya ahụ, ya mere ana m ekwu ya okwu azụ. Asị m, mgbe ọ ga-apụta, ntutu ya dị ka onye si n'akwa ndina bulie. Dịka m na-agwa gị, ọ na-adị ka ihe ruru unyi ma o bulie, ọ dịghị mma. Mana ọ gwara m sọ na-ewe ya nkeji 35 ime ka isi ya dị otu a. Eche m ị na-egwu egwu. Lee, o nwere mgbe na ndụ mgbe m na-amaghị na Chineke nwere ike ite onye ji jin mmanụ. Echere m na naanị mgbe ị ga-enwe ote mmanụ bụ mgbe iyi akwa wurururu. Anaghị m egwu egwu. Ị ma ihe nke ahụ bụ? Nke ahụ bụ agwa na-eshi ushi nke okpukpere. Nke ahụ na-achụpụ ndị mmadụ n'ebe Chineke nọ. Apụọla m na ihe m na-ekwu. Ọ dị ka m ga-ekwuruzi nke a gawa, n'ihi na agaghị m alaghachi azụ ugbu a. Otu anyị si eche maka ihe bụ ihe na-abụrụ anyị eziokwu. Anọla ọdụ na-eche maka ndị ọzọ na ihe gbasara ha na ihe ha na-eme. Legide ihe gbasara gị anya. Lekọta onwe gị anya, mee ka obi gị zie ezie n'ebe Chineke nọ. Ma hapụ Chineke ka ọ gwa ndị mmadụ ihe ọ chọrọ ịgwa ha. Ịma, ma mgbe ụfọdụ, mgbe ndị mmadụ na-eme ihe ụfọdụ nke na-abụchaghị nnọọ ihe ziri ezi ma ile ya dịka akwụkwọ nsọ si kwuo ya, Chineke achọghị tụkwa ka anyị gwa ha. Ọ chọrọ inwe oge ọ ga-eji gwa ha. Nwanna, nke esichaghị ike. Ọ dị mma, m ga-enye gị ihe ịma atụ. Amaghị m anyị ga-akwụsị nkụzi a, mana otu a ka ọ dị. Mgbe m ka na-eto eto n'ije ozi, otu nwa agbọghọ bịakwutere m maka ndụmọdụ. Mgbe ahụ ka ọ nabatara Kraịst ọhụrụ, obi dịkwa ya mma. Mgbe anyị nọ na-ekwu, m chọpụta na ya na enyi ya nwoke bi. Ọ rara m ahụ iche ka ọ nọrọ ji ka m nwee ike gwa ya na nke ahụ a ga-enwe isi. Ịma, o kwesịghị ị na-eme nke ahụ. Mana Chineke agwa m okwu sị, mba. Mgbe oge ruru, aga m agwa ya. Mgbe ụfọdụ ndị mmadụ kwesịrị ibu ụzọ gbanye mgbọrọgwụ nke ọma n'ime Chineke. Ha ga-ahụ Chineke n'anya nke ọma, inwezi ike ịhapụ ihe na-ezighị ezi. Ma ebe ọzọ, akwa echere m na nke a ziri ezi. Ma lee, Chineke ma obi mmadụ ọbụla. Amaghị m ebe o siri bịa. Amaghị m ihe ọ gabigara. Amaghị m ihe ọnọdụ bụ na ndụ ya. Chineke bụ ya bụ onye ma ihe niile. Ma Chineke zuru oke ịgbazi ndị mmadụ. Naanị ihe anyị kwesịrị ime bụ ikpe ekpere, na-ekpe ekpere. Ọ bụrụ na Chineke na-akwa gị ka ị kwuo ihe, gị kwuo ya. Mana ị kwesịghị, aga m agwa gị nke a, ama agwa gị nke ọzọ, ma aga m agwa gị nke, aga m agwakwa gị nke ọzọ. Nke a kwesịrị ịbụ okwu si n'ebe Chineke nọ. Amaghịkwa m ebe nke a si abịa. Anyị nwere ike ịdịkarịta obi ụtọ wee kpọrịa ndụ anyị karịa ọ bụrụ na anyị ga-anabata ndị mmadụ ebe ha nọ n'ụzọ ebe ha na-aga. Lee, nke a mere ma ịgwa gị eziokwu, nke a so na ihe ndị m hụrụ n'anya n'ebe di m nọ. O nwere ike karịchasa ihe ọbụla ọzọ. M na-agwa gị, abụ m nnọọ onye mebiri emebi. Mgbe mụ na ya lụrụ, ị ma na mụ na Dev nwere naanị ngakọta 5 tupu anyị alụọ. Ọ dị ọsọ tupu ya amata onye ọ lụga. Anaghị m agwakwa gị mee nke a, mana nke a gaziri anyị.
ọhụhụ ise ugboro ise. Ọ sị mgbe ọ hụsuru m, ọ ma na m bụ nwaanyị ọ ga-alụ. M sị ngwanụ, ị nwere ike na-anụ site na Chineke ma ọ bụ isi mebiri gị otu n'ime ha. ma mgbe niile Dave kwere ka m bụrụ onwe m, ma nsapụta ndụ m aga n'ihu na-agbanwe. Tụọwụ ma otu ọwa, ọ na-enwe ọṅụ na onwe m na-apụta ugbu a. Mgbe ahụ ka m ga-agbanwe ghọkwa onwe m ọzọ. Ị na-aghọta ihe m na-ekwu? Ya mere, cheta ihe dị ka ya mgbe ị na-abịakwutebeghị Onyenwe anyị. Cheta ihe ndị ọzọ ndị ị mere ka o wetụrụ oge odudo anya Chineke ịbata n'ime obi gị sie ike, nke iji jisie ya ike. Cheta ụfọdụ ihe ndị ahụ, mana echela n'ihi na ị bụrụla onye oyiri Kraịst ruo afọ 10 na nke a na-enyezi gị ikikere ịgwazi onye niile nọ n'elu ụwa ihe ha ga-eme. Anyị niile chọrọ ịkụzi nkụzi nke mmeri. Ee, ana m enwebu nsogbu na nke ahụ, ma ka m gwa gị ihe ị ga-eme. Ma kwere ka onye ọbụla chọrọ ịkpọrị ndụ, ọ bụ gị chọrọ ịkpọrị ndụ? Ka onye ọbụla chọrọ ịkpọrị ndụ ma hụ ụbọchị ọma ya, ma ọ dị mma ma ọ dịghị mma, debe ire ya site na ihe ọjọọ, ma debekwa ọnụ ya site na nkwutọ. Ị ga-ewelitenwu ọṅụ gị site n'otu isi ekwu okwu. Ilu 18 amaokwu nke 20. Ọdịdị nke mmadụ ka a ga-emejupụta site na mkpụrụ nke ọnụ ya, ma site na ihe nke okwu ya ka a ga-eji mejupụta ya, ma ọ bụ njọ ma ọ bụ mma. Ọnwụ na ndụ dị n'ikikere nke ire, mana ndị na-anọ n'ime ya ga-eri mkpụrụ nke si n'ime ya, ma ọ bụ ndụ ma ọ bụ ọnwụ. Ya mere anyị na-eri okwu anyị, ọ bụghị ya. Nke a bụ okwu dịịrị ụmụ nwaanyị, ụmụ nwoke ga-achọkwa nke a. Ilu 21 amaokwu nke 9. Ọ ka mma ịnọ n'akụkụ elu ụlọ karịa ịnọ n'ebe mara mma nke elu ụlọ. Anwụ na mmiri na-ama gị karịa n'ime ụlọ ebe gị na nwaanyị nke okwukwe bụ onye esemokwu ga-anọ. Anyị ga-agbanarị ụfọdụ ụdị okwu. Ikwukarị ihe banyere nsogbu gị. Achọghị m ịma otu ndị mmadụ si hụ gị n'anya. Ike na-agwụkwana ha agwụ ịnụ ihe banyere gị mgbe ọbụla. Okwu nkọtọ anaghị eweta ihe dị mma. Ya mere, okwu mfuli elu, mkpesa, ịkọ asịrị, ibupụta ihe banyere nsogbu ndị mmadụ na-amaghị eme ha, a na-akpọ ya ikwu ọdụ. Ị nụrụ ihe e kwuru? Ị nwere ike ikwe? Anụrụ m, ma gee ntị. Ihe m ji ga-agwa gị ihe ahụ maka achọrọ m ka ikpe ekpere. Ma nke a bụ nke kachasị njọ na ya. Ugbu a anyị chọrọ ka ịgba asịrị bụrụzie ihe nke ime mmụọ site n'itinye ikpe ekpere n'ime ya. Akwụkwọ nsọ si n'Efesọs 4 amaokwu nke 3 na ihe ndị a niile na-akpasu mmụọ nsọ iwe. Otu agwa ọjọọ ọzọ nke nwere ike izuru ọṅụ gị ozugbo ozugbo bụ agbagharaghị mmehie na obi ilu n'ime obi gị. Amaghị m onye ị na-ewere iwe taa, mana ọ ga-atụ gị n'anya na ndị bụ iwe bata ebe a taa. O nwere ike gị na onye ị na-ewere iwe mụ na Dave na-aga ụlọ nzukọ mgbe niile n'iwe. Anyị na-alụrụ ọgụ rute n'ụlọ nzukọ, anyị garuo n'ọnụ ụzọ, anyị bido toonu Chineke. Ngwanụ, ole n'ime unu na-eme ya? Gị bịa na-egosi ndị mmadụ ndụ nke anọ n'elu, ndụ nke anọ n'elu. Ma ihe ọzọ dị iche bụ ihe na-eme n'ime gị.
mana alaeze Chineke nọ n'ime anyị. Kraịst nọ n'ime anyị. Amen. Anyị chọrọ udo n'ime ọnọdụ anyị. Ọ chọrọ udo n'obi anyị. Ịma ihe mere Jizọs nwere ike iji kwụnye udo n'ebili mmiri? N'ihi na o nwere udo n'ime ya. Ọ bụrụ na ị nwere udo n'ime gị, ebili mmiri nke ndụ agaghị ebu gị nke ukwuu dịka ha na-eme. Nwanne m, cheta ụbọchị ndị ahụ anyị na-alụrụ ọgụ ruo n'ụlọ nzukọ na-etiri ụmụaka mkpu ma baa n'ime na-efe ofufe wee sị, enwere m ike ịnọ n'oche ihu buru abụ n'isi na-abụ na-echekwa n'obi m, ọ bụrụ na o chere na m ga-eshi ihe ọ ga-eri taa, ọ mabeghị ihe ọzọ m ga-eme taa. Aga m alarụ n'ụlọ, aga m awụsa ya ara, ọ ga-ele egwuregwu bọọlụ, aga m aba ya ọgụ, n'ihi na naanị ọrụ ka m na-arụ. Onye ọbụla nọ n'ụlọ anọ na-egwu egwu, ike agwụla m maka ihe ndị a niile. Anyị na-eweta ji ekele. Lee, ị nwere ike ime otu ihe. Ị nwere ike ime ihe ị chere bụ ihe ziri ezi ma na-echekwa echiche banyere ihe ọjọọ. Mana akụkụ nke ndụ anyị nke Chineke na-eleba anya karịchasịa ndị ọzọ bụ mmadụ nke ime anyị. Ma ikwu eziokwu, nke a bụ ihe mmepe anya wee nyere m. O nwere ike amaghị m afọ ole ọ bụ ugbu a, afọ 20 maọbụ 30, mgbe Chineke bidoro na-agwazi m ihe banyere ndụ nke ime. Ị ma na anyị nwere ike ịbụ ndị emegharịrị anya site na ihe ndị a na-ahụ anya anyị na-ekwu. Ma lee, ma abụ m ezigbo onye kwere ekwe. Enwere m ọla olu. Bịa n'ụlọ m, enwere m akwụkwọ Joyce Meyer niile. Enwere m ihe eji ege redio ya niile. Enwekwara m kaseti ya ndị ka ochie. Anọ m na-ege ya ntị mgbe niile ruo ogologo oge ugbu a. Aga m awụta mmiri ọkụ m ga-aṅụ wee gwa gị ihe niile na-eme n'ụlọ nzukọ. Bịanụ. Ị gaghị ekwe na ihe nwanna n'ime Chineke a mere. Ị hụrụ iji isi ndị ara nke Jọn lara? Chineke m, anyị ọ na-eche na anyị dị nsọ n'ihi na anyị nwere ihe niile a na-ahụ anya na-eyi? Mana ọ ga-ewe ise Jizọs n'obodobo ihe iji gwa ụwa na anyị nwere ihe niile nke kwesịrị ka e nwee. Ị ga-ama ha site na mkpụrụ ha. Amen. Agwa, echiche. Kedu maka obi gị a na-ata gị ụta n'ime gị? Ime onye ozi Pọl sịrị na ya na Chineke rụkọrọ ọrụ nke ukwuu iji wee pụta n'ụta nke obi. Ọ sị ọ na-agbalịsi ike idewe obi ya maka ịtụ ụta megide Chineke ma ọ bụ mmadụ. Ọlụ ndị ozi isi 24 amaokwu 16. Ọ sị, ana m agbalịsi ike idewe ụta nke obi m ka ọ dị ọcha n'ebe Chineke na mmadụ nọ. Ma ihe nke a pụtara, ọ bụrụ na ị mejọrọ mmadụ, gị si n'ebe a pụọ taa, gị ga-ayọ ha mgbaghara. Ị ga-enwekwa obi ụtọ. A sị m, ọ bụrụ na ị mejọrọ mmadụ, ọ bụrụ na ị kpara agwa ọjọọ nye mmadụ, ọ bụrụ na ị na-echere naanị onwe gị mgbe gị na mmadụ na-emekọ ihe, ọ bụrụ na ị gwara mmadụ okwu ị na-ekwesịghị ịgwa ya, ọ bụrụ na ị kọrọla mmadụ akụkọ asịrị banyere onye ọzọ, ọ ga-abụ ezigbo ịgba àmà. Ma ọ bụrụ na ị ga-ala gasị ma ekwesịrị na ịyọga ayịyọ mgbaghara mmehie maka ikwu banyere onye a dị otu a ụbọchị gara aga, ọ bụghị ihe m kwesịrị ime, ya mere ana m asị gị gbaghara m. Ọ ga-enyere gị aka iche echiche ma iche ime ya mgbe ọzọ. Nke a bụ ụdị ihe Chineke na-edu m ka m mee. Ana m eru n'oge mgbe m na-ekwu ụfọdụ ihe n'etiti ya yarị ka ọ ga-agbagide m n'akpịrị, ma mgbe ahụ m ga-akwụsịsị eweliwe. Chineke na-adọ m aka na ntị ka m kwụsị ikwu ihe a. Amen. Bịa na ọ bụrụ na anyị ga-emenụ nke a ka anyị mezie ya emezie. Ọ bụrụ na anyị ga-eme nke a ka anyị mezie ya emezie. Ka anyị nwee mkpebi ibiri Chineke ndụ, ọ bụghị mmadụ. Ka anyị nwee mkpebi idebe ihe niile nọ n'ime n'ụzọ o kwesịrị ịdị, ma ihe niile nke nọ na mpụta ihe agaghị abụ ihe ga-ezuru ọṅụ anyị ma tinye anyị na nsogbu. Ngwa kụọra Chineke aka. Anyị enweghị ike ịkwụsị nwa otu ihe si emetụta anyị,
mana site n'inye aka Chineke anyị nwere ike họrọ ihe anyị na-eche, mara ihe anyị na-ekwu, ma zụlite agwa dị mma ọbụna n'ọnọdụ ọjọọ. Mana echere m na nke a dị ezi mma. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.